Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mmiri emilekwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ benefit of spiritual director. Benefit of spiritual director. Uru ọ bara mmadụ inwe onye ndu nke mmụọ ya. Kebe eziokwu na ọtụtụ ndị mmadụ na wander in the wilderness maka n'ihi na ha enwere spiritual director, ha enwere onye na-edu ha. Maka ihe ha na-repeat class. Ihe ahụ ị na-agabiga nwere onye ga-abụ because na ịgwarọ mmadụ nwere onye na-edu gị, ị na-emegharị mistake, avoidable mistakes. Ọtụtụ ndị mmadụ na-emegide mistake danye n'aka ndị scammers, danye n'aka ndị ga-etichakọ ha. Maka na ndị Igbo tụrụ ilu si na ijiji nwere onye ndụmọdụ na-eso ozu wee banye n'ili. Ihe ndị a bụ ihe anyị ga-edeba anya. Mana before we dive into today's lecture, important announcement. If you're a child of the temple, echefuna September 15th bụ annual festival anyị. A tụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate ya fully, whether me na outside the country, me na Nigeria, whether me ya abịa ụmụ na ya abịa, tụrụ anya n'aka na ị ga-support our festival. It's a love feast. Yes, we share and eat and celebrate the power of Chukwu Okepụrụ ihe niile. It's an annual festival. Ke bụ abụ ọ bụrụ na iso ya na monthly ritual nke September, nke August is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance ya abụrụ a barrier. Na aja ma ọ bụ online na temple. N'isi ụtụtụ ejego na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu aka isi eme ya malitere ihe karịrị 4 years now. We have massive testimonies, but we don't share them on social media. Because not necessary, it's not why we are here. So I'm only interested in showing there. Forward I 3 prayer requests I get them an altar. So I just go for Kubi Okuni singing. I get making it to wrong one. My WhatsApp number on the screen 08057837 Let's proceed. It's your benefit of spiritual director. Can't you? Why you are making mistake with one onion dunke more? I believe in you, but I can tell you what you don't know remains a mystery to you and not to all. After last year, one of my fans, there's some, yes, those on some both for those share post. Well, last year, chat am na WhatsApp, some na alo me shaggy name. Or someone here for an advertised rice, jumbo bag rice. So the price on ya we have whether they look cheap, they are not a Port Harcourt. Yeah, we have rice. Even confused one difference here, how they go. Now, what rice here, they change delivery. They check out the delivery, word was it on the line. The line I go switch off, or when I block everywhere. So now using K Hagam. I'm going to blame you. See, I can't kiss 40 headed to one on a cotal. You there? And on ya, but I don't know more for more Choroki way spiritual director, negative more. Yes, or convince ye again or Baduru na Nime Wudia. Manemon is in isi ha bụ na ọ isi ka ibia, and the marakwa na onye bụ mmadụ ụzọ sigbu ite na aka enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Then ebe ị nwesịrị ịkọsara mmadụ onye agbata na ndị 419 na-egwu ha ga-asị oge agwara mmadụ, because ha ma na inwe spiritual director ihe ọrụ akụọ. Ọtụtụ ndị mmadụ nwegolu spiritual director na-abụ ha fụ ụfọdụ ihe ha akọsa spiritual director ha ka ekpere ha ekpere, ka a chụọrọ ha aja, ka ekwubi okwu n'isi before they embark on that particular thing or business. Afia nara ayọ ha. Yes,
ndị afịa na-aghọkarị m ndị Eze-Ana na ndị feni na ha ama ihe niile ha anaghị akọsara mmadụ maka na adịghị gbanwe atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Two good heads is better than one. Ị kwesịrị na ị ga-enwerịrị onye ndu gị ya spiritual director. To the unless they mature go to the level where you interact with your chi, your spiritual forces, they visit you. Then in Malo, now at that point in time, you can always share what earthly experiences with them in any direction. Man, if not, if we see a spiritual director, somebody that will give you listening ears under 24 hours. So that always he send message, the person I go on here, wagi he game to all galo. Because na abo dibia na agba afa, dibia gbachara ga afọ to all galo. O nya ka eji agba ezigbo dibia. Ezigbo dibia gbachara ga afọ ga atụrụ galo. Gịnị ka nna ekwu maka ya? Ọ bụrụ na afọ ọgbalụ awa ọkụrụ gị, alụ ọtụrụ gị, awa ọkụrụ gị. So chọba ihe nwetarịrị onye obi gị nabatara, ụmụ mmụọ gị nabatara na onye ya bụ spiritual director gị. Approach the person, adopt the person as a spiritual director. Shall be well with you. Ka mmadụ ga-atụ maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Ụmụ onye a na-akpọ Eli nnukwu onye nchụaja. Enwere nwaanyị a na-akpọ Ana, nne Samuel. Mgbe ọ mụtara Samuel, maka Samuel nwa ọ yọtara Chukwu n'ayịyọ. O wee sị Chukwu na ọ bụrụ na ya mụta nwa na ya ga-ewere enye n'ọrịa. Mgbe nwa obere nwa Samuel na-etolite, ọ kpọjie ya onye nchụaja na-akpọ Eli ka ọ zụọ ya mentọọ ya na priesthood. Mgbe ọ na-azụzi ya, o wee bụrụ na mmụọ chọrọ iyuzu ya bụ obere nwa Samuel. Mmụọ chọrọ izi obere nwa Samuel ozi. Ma n'ụtọrọ obere nwa Samuel ka wee obere nwa, ọ dịbọrọ spiritually matured. However, ọ bụ a called one, mana spiritually ọ dịbọrọ that strong. Ọ nọ n'ebe anwa n'ebe nchụaja wee nụ ka akpọrọ ya Samuel anọ sonyere Eli bụ nna ya ukwu nọ. Ọ gbaje n'ebe nna ya ukwu nọ si ya nna m ukwu ịkpọrọ m. Nna ya ukwu si ya Samuel na ya kpọrọ ya Samuel pụkwa anụkwa Samuel. Ọ gbajekwa ebe nna ya ukwu nọ si ya nna ya ukwu ịkpọrọ ya. Nna ya ukwu si ya mba ya kpọrọ ya. Nna ya ukwu abụrụkwa onye nwere experience. Ọ sị na ọ ya abụkwa mmụọ na-akpọ nwatakịrị oku. O wee sị ya Samuel ọzọ ya. O wee sị ọ bụ na mmụọ akpọ ọgọ ọzọ na ihe ị ga-erespond bụ kwube dị nwere m na nwa odibo gị na-ege ntị. Samuel pụọ for the third time. Ọnụkwa Samuel ọza kwube dị nwere m na nwa odibo gị na-ege ntị. E wee sie Samuel ozi. Ntị ọ dị. Ihe ọ pụtara na mmụọ na-akpọ gị oku. Ihe ọ pụtara na mmụọ be nna gị chọrọ iziga ozi. Ihe ọ pụtara na mmụọ ikwu nne gị chọrọ iziga ozi. Ihe ọ pụtara na ndị so gị bi ụwa chọrọ iziga ozi. Mana e nwere so much noise. You are not decoding it. Enwekwara m ọnụ na etu mmụọ si azi mmadụ ozi. Mmadụ nwere ike iziga ozi by sound or codes. Ịghọtara ya? Or symbols. Enwere ụfọdụ ya asị na ọ na-alahụ ụda na onwe symbol a na-egosi ya mana e nwere ike ịghọta nwunye ma ọ bụ na ọ fọrọ aka dere ihe mana e nwere ike iri koodu ya. Ebe a ka ị nwere spiritual director that comes in. You know ma ọ bụrụ na Samuel enwere spiritual director gwara ya ihe ọ ya ekwu, mmụọ nwere ike gara izi ya ozi ya forever. Amara m ihe na pass through Nwachukwu mana I can tell you as an experienced person, as an ancient high priest, na ọtụtụ ihe na pass through na-eke esigo n'ime pụta ma ọ bụrụ na inwe spiritual director dị active nwee ike na direct gị ka ị ghara ịdanye n'ọnwụnwa, ka ị ghara ịdị scam, ka ị ghara ime terrible mistakes that will hurt you forever. Inwe spiritual director bụ onye ndu nke mmụọ gị. Ọ bụrụ necessary na o nwere ike na-alụrụ gị ọrụ kama na onye ndu ntụziri aka gị. O nwere ike tụziere gị aka. Ọ bụrụ na problem ị nwere abụrụ problem ọ ga-asọlvụ, o nwere ike direct ya otu onye ga-asọlvụrụ gị ya.
ọ bụrụ necessary na spiritual director ga-ebu n'iwu na ya na-alụrụ gị ọrụ no, mana onye ndu ka ọ bụ ịgbasiri gị onwe ọnọdụ ị na-agabiga na ya, ọ bụrụ nke ọ ya emewu ọ direct ya ụtọ onye ya eme ya. Ịbụkwa na eze onye agwara m bụrụ onye a na-agbaziri, nwee mmụọ umeala ka e nwere ike na-agbaziri gị, maka na onye ajụjụ anaghị efu ụzọ ya. Nwee onye ị na-ajụ ajụjụ bido taa, ọ maka na o nwere onye ị na-ajụ ajụjụ kpatara iji bata n'ọdịnala na-eme ọtọ n'ọdị iche iche, ọ maka na o nwere onye ị na-ajụ ajụjụ kpatara iji emegharị mistakes, ọ maka na o nwere spiritual director nwere ka iji wee nechaa okwu mmụọ na ọta dịbe nna gị je mebie ya, ọ maka na o nwere onye ị na-ajụ ajụjụ kpatara iji take negative directions. Yes, so n'ihe gbasara ọdịnala na-edistọpụ gị ma ọ bụ na o nwere ihe ị na-afụ nwere ọzọ nke ị na-aghọta, na nwee ọdịnala onye obi gị nabatara person ga na-agbaziri gị in that regard. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi, nọmba m dị na screen 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya, ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.